pastor. Say no to fake pastor. Say no to fake pastor. Say no to fake pastor. Say no to evil pastor. Jesus. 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 Ebe akwa Cotonou, you no be small thing. Ofu onye. We are going to bring everything down here now. What are you? For sure. There is no mercy. Everything must come down. The security, ọ bụrụ the security this thing. Security properties. A na-eme Too much. Our media head. Man in action. I'm under your loyalty. Ị ga-achịrịrị ọchị. Oh boy. Ihe a bụkwa estate bụ mmadụ rụrụ. Active. Hey. Ị ga-achịrịrị ọchị. Score. He dey play the show today. Active. Yeah, my first. Ihe dị kacha important ebe a. Everything. That's the instruction going on at the Pastor Chinedu compound.